ọfa na-akụ n'ala Igbo. Ala Igbo ga-adị mma ọzọ, udo ga-achịkọ n'ala Igbo, ihe ọma ga-adị n'ala Igbo ma ọ bụrụ na ndị na-akọ ọfa bụrụ ndị na-eji eziokwu wee kọọ ya wa ọfọ wee mee ya wa ihe ka a ghara ịbụ ndị mara iwu ahụ wee nyụọ nshi. Ọ bụ ebe a ka okwu nke m na-aga, mana ọfọ na ogu gburu ike. Ogu na ọfọ bụkwa na ewu ekpere ala Igbo na-adị ekpe. Na ọfọ nke m hụrụ a na-agụ na ihe nke a na-agụsi, ana m arịọ ka si Chineke nna onye kere eluigwe n'ụwa, onye ji ike niile, ka ezi arịrịọ niile ka ala Igbo na-arịọ maka ịdị mma na ịdị n'otu nakwa n'udo nke ala Igbo, ka ọ bụrụ ihe nke ga-enweta nkwado ga-anata iru amara nke gị, iji hụ na ihe ọjọọ ga-si n'ala Igbo wee laa kpamkpam. Egwu latara n'ala Igbo na ọganihu latara n'ala Igbo. Igbo bụ Igbo, ya gazie. Onye ọbụla gbalụ nwoke ọbụla ma na nwaanyị a bụ nwanne ya, nwaanyị a ma na nwoke a bụ nwanne ya, ma ọnwa dị ya ma ọ bụ nna ochie ka adị n'anya, and ọ maara nọọ ihe ọ bụ ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke ise, onye ọbụ ọbụla ga-eburu onye ọbụ ma ọ bụ na ọ na-alụ iburu onye ọbụ nke akpọrọ kidnapping ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dị ka ibie, onye mba ọbụla ga-abata ọbụ ka o buru mmadụ ka o kidnapụọ mmadụ ma ọ bụ onye ọbụ ma ọ bụ onye mba ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dị ka ibe ya, onye ọbụla bụ onye mba bịara osi n'ọbụ ma ọ bụ osi egbe ma ọ bụ osi mma ma ọ bụ osi ntị ọkpọ ma ọ bụ osi bọtụ ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke isii, onye mba ọbụla bi n'ọbụ na-emesi na aja n'ọbụ ma ọ bụ na-agwọ ọgwụ imegide onye ọbụ ma ọ imegide onye mba ibe ya ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke ịsatọ, onye ọbụ ọbụla ga-eji egbe jee osi na ana ọbụ ma ọ bụ gaa osi ụlọ nke a kpọrọ home breaker ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dị ka ma ị bụ onye mba ma ị bụ onye ọbụ i wee jee n'ụlọ bụ onye ọbụ wee zuo osi ana ọ bụ jide gị aja na ọ bụ jide gị. Nọmba 7 Kisa iwu na-adị n'ọkụ. Ọ dị nnukwu mkpa nwoke ọbụla na-edina nwoke ibe ya nwoke ọbụla na-edina nwoke ibe ya ma ọ bụ nwaanyị na-edina nwaanyị ibe ya na ọgbụ Ebeneze, ma ị bụ onye mba ma ị bụ onye ọbụ ị na-atụ ụdị agbado otu a ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke ite naanị nke hụrụ na-akpọ iteghete. Nọmba 9, onye ọbụla nọ n'ụdị nzuzo n'ụdị ọbụla ga-ekechi akara aka onye ọbụ ma ọ kechie enyi nwoke na enyi nwaanyị ana ọ bụ jide ya na ọ bụ jide ya. Nke iri, onye ọbụ ọbụla ga-agwa onye mba ka ọ lụọ ọlụ ya ajọ ọlụ ka ọ gwọọlụ ya ọgwụ n'isi onye ọbụ ana ọ bụ jide ya na ọ bụ jide ya. Onye ọbụ ọbụla nọmba 11 dịrị n'ofu, onye ọbụ ọbụla nọ n'ala, onye ọbụ ọbụla na-ama ntụtụ na-akọ ntụtụ na-emegide onye ọbụ nwoke ma ọ bụ nwaanyị ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dị ka ibe ya, onye ọbụla na-enyere mmadụ ọgwụ ma ọ bụ onye ure
ma ọ bụ mba afọ ike ọbụla ife ọjọọ ga-egbu mmadụ ana ọ bụgide ya aja na ọ bụgide ya ọzọ dịka ibi ya nọmba 13 anyị na-emezie nọmba 12 onye ọbụ ọbụla ji ọgwụ maọbụ alụsị wee kechie onye ọbụ ibe ya anyị na-ekwu na ọ gaghị adịkwa ile ọzọ na bido gaba onye ọbụla eji eji ga-enwere onwe ya ọ ga-enwere onwe ya onye nke mere eme ana ọ bụgide ya aja na ọ bụgide ya onye ọbụ ọbụla ga-anọ na mbụ imegide nwata nwaanyị chọrọ ije ije di ma ọ imegide nwoke chọrọ ịnụ nwaanyị n'ikwu okwu ụgha ma ọ gbaa ọmụwa gbagide ya ka alụmdi na nwunye ya ghara ịdị ile ana ọ bụjide onye ahụ ọzọ dịka ibi ya onye ọbụla ga-eje ije na mmụọ ka o megide ọfọ nke ọgbụ ebeneze na-eti n'ụbọchị nke taa n'ụdị n'ụzọ ọbụla ana ọbụbụo ya ọzọ dịka ibe ya onye ọbụla